Dịka ala Nigeria merụbere mmemme ọgba afọ 63 o ji nwere onwe ya, Okwupute okwalaka omebe iwu Anambra State Right Honorable Ochichi Udeze kwugo na Chineke nwere ike iweghachite etu esi ahụta ala Nigeria ịdị n'otu udo nakwa akụnụba nke ala. N'ozi Independent anyegala ụmụafọ Nigeria, Right Honorable Udeze gosipụtara afọ ojuju ya nye ihe dịgasị iche iche ndị bụ ndị ndu ndọrọndọrọ na mmalite tụnyere nakwa ndị gbara mbọ maka nnwere onwe nke ala Nigeria. Nyegara efu na ejikọtara nwaanyị dịka otu mba ma kọwaa ha dịka ndị ndu jere ozi ezu ike abụghị maka ọdịmma nke onwe kama ọ bụ ọdịmma nke mmadụ niile. Okwupute okwu a dịka ọ na-ekele ndị Nigeria nakwa ndị Anambra maka ncheta nnwere onwe ha, gwara ha ka ha gbaa mbọ hụ na ha na-agbaso ihe ndị ahụ ga-akwalite ọnọdụ Nigeria n'ebe dị elu. Ọ kpọrọ ndị na-achị achị ka ha gbaa mbọ hụ na ha na-eweta udo na obodo a site n'iwepụta ezi atụmatụ nke ga-enyere mmadụ niile aka. Right Honorable Udeze gwara ndị nọ n'ọchịchị nakwa ndị nnọrọ onwe bụ ndị nchekwa ka ha jikọọ aka ọnụ wee memilaa enweghị ezi nchekwa na obodo anyị a. O kenere Gọvanọ Soludo maka ime ka ndị Anambra na-echeta nnwere onwe Nigeria nke afọ a site n'ezi ọchịchị ya nke na-egosipụta n'ihe ndị o megoro iji chigharịa ọnọdụ akụnụba steeti a. Okwupute okwu a yọziri ka ndị Nigeria tie aka n'ekpere iji wee hụ na Chineke weghara ọnọdụ na obodo a.